Okay, Kunume. Well, send your comments. Eu nem try some there.
Hello. How are you? How are you? Is kedu ka ime n'Igbo? Kedu ka ime? Kedu ka ime? In English, how are you? Hello. Hi. Excluding condensates at 1.544 million barrels per day BPD barrels per day in May 2025. Hi.
couple of instances of both. Personal friendship will connect to me.
Anachetogo miles na Volt 104.3 FM na-asị gị ndị eme ka iso nọnyela anya wee gaa nnọọ na the journey of widowhood, otu esi wee bịa nnọọ n'aka Kunie Foundation ya na ndị Healing Hearts Support Foundation Group, otu ha so wetala anya n'ụbọchị nke taa. Anyị wee nọkọrịa nnọọ ka anyị nwee ike gwunu dat na ndị nwunye ha nwụnarị ha ma ndị di ha nwụnarị ha na-enwekwa grupu na-abak unu ọp, grupu kwa unu n'azụ, grupu ji unu n'aka na-asị unu na sọsọ unu akwụrọ na sọsọ unu anọrọ, na anyị nwekwara ndị na-ahazitelu unu ife na onwe ka o si wee dịrị gị, ndị ga-asọpọtụ gị ịgwa gị dat na bikos na your partner anọrọzi abụrụ na ịma nnọkwụzi, maka na ife adịghị aga ka isi wee che abụrụ ya bụ na ịma ndị ndụ. So ya mere anyị ji wetelu gị ya bụ program n'ụbọchị nketa ha bịakwute anyị sị anyị biko ka anyị ịmago ka anyị gwafa ka o si adị. So ngwe wetelu unye n'ụbọchị nketa ka unu mara amalụ dat na sọsụ na akwụrọ and otu ọbụla o si na-adị ọgwụsibe
just because na onwekosue made now abụrụ na ọma ndị mma na-emesịa. So cheta na ha nwee program fa na Anafelis Hotel dị n'Independence Layout after Brown and Brown, or esiche nnọọ New Artisan na-agbagote before Brown and Brown, just ka ije zukọrọ ha mbọsị 21st June, ya bụ Saturday anọ. So anyị nọ na Widows Week. So taa bụ Tuesday, ha ga-abịakwa ọzọ on Thursday ka ị nwee ike nọnyere anyị, sonyere anyị, kpọọ ọ bụla o nwere onye ifili nwee need help, onye ifili nọ na situation ebe onye dị support na gị nwe na onwe gị sef need ya, ị ga-akpọnwụ. Ọ bụla o nwere enyemaka ịchọ ka enyelụ gị, na ọ bụrụ na ịchọ join the group sef or anything, ị nwere ike ịkpọnwụ enyelụ gị aka, ịghọtago, gwa gị zie gị ozi, gwa gị ife ị nwere ike imenwu na ife ịma mmenwu. And cheta na ebe anụ a ha ga-eme kisho gwa gị achọkwa n'okwu ha dị ayọkwa gị ayọ, mana a na ha nke ha dịka Celestine ukwu si wee kwuo anakwa na mmadụ ihe ya n'ike ọma ndịkwa mma, because at this point kịta ifugo na ha nwere ezigbote backing, they did not come to play, ọ bụrụ child's play, ha bịaghị igwuru egwu. So ọ dị very important ife ọbụla ị na-eme saa anya n'ụwa adịrọzikwa ka ọ dị mbụ. So ejimko onye by Celestine ukwu dịkwa sure na nwere onye iji nke ya, ka ọ ya bụ mbọsị ikpe, mbọsị ya ga-ama ikpe, ka ị nwee gịnị, ka aka gị dị ọcha, ka ha fee ịfụ gị find ya gị wanting ọ ga-afịakwa mụ na gị arụ, ịghọtago. So otu ọbụla o si wee dị, cheta na Kunye Foundation ha na Kunye Foundation ha na ndị Healing Heart nwee gịnị, nwere conference on 21st of June nke ha kpọ Uplifting Widows Voices. Uplifting Widows Voices, for those of you bụ na ha achọghị ịnụ ya alụ di, ha na-emekwa advice nụọ, mana ọ bụ na ị chọrọ ịnụ ya alụ di, feel that na because of nwa gị or ụmụ gị or one other two other things na ị chọrọ ịnụ ya alụ di, nsogbu adịrọ, malụ that na because na nwoke anọrọzi abụrụ n'ụwa gị agwụgo. And also ọ bụ na ị chọrọ ịchọ some support, of course this is an opportunity for you inweta ụdị support bụ na ọ bụ na ịchọ. Ndị a bụ ndị ekwu eme ọka ome, ụkwụ siri ha ike, ọnụ kara ha aka, ha nwere agba. So ijisi ike gaa na Anafelis Hotel 55 Ezilo Avenue, Independence Layout, Enugu. Of course jingles ha na-play kwa na radio, so in case ọ bụ na ị catch here now, you can always catch it later, ịghọtago. So Kunye Foundation, African Philanthropy Forum with the Healing Heart Support Group Foundation gbakọtara aka na present International Widows Day Conference, Uplifting Widows Voices. Ọ na-eme on the 21st, mana ụbọchị D-Day for the Widows Day bụ gịnị, 23rd. So ka uche gị dị na onye di ya nọ ndụ kwesịrị isekpụrụ ana na-ekene Chukwu everyday, itinye di gị n'ekpere, because na ịmara ihe Chukwu mere ụlọ gị, especially ọ bụ na ịbụ woman nụrụ di nụọ a very good man, ejikwa na ya kparịa amụ. So ejikwa nọmba send ya text message, chete asị gị send ya text, asịrọ gị kpaa akpọ, send ya text message ka enwe ike nwee reservation for you. Alright, so ọ bụkwa na onwe ihe ịchọ ịtụnyelụ m, kpọọ m na 0706 0485853 0706 0485853. Anọ m na YouTube live since, I'm sorry na m agwaru since anyị ji ebido wee ruo now. Kịta anyị ka nọ na YouTube live na Vote Odenigbo na YouTube channel anyị, so ị nwere ike join, key in, nwere ike sonyelu n'ife a na-ekwu. So ọ bụrụ na o nwere ihe ịchọ ikwu maka ya bụ widows group, ọ bụrụ onwe ife ịchọ ịgwa m tata, cheta n'ife anyị ji maka ya wee bịa widowhood, ịghọtago, ka o si dịrị nwoke ka o si dịrị nwaanyị, nwere onye akpachapụ, nwere onye emeri ya, nwere onye emeelu ya iche, for everybody bụ na ọnwụ a na-alụghị ya di ya ma ọ narị ya nwunye ya. And also anyị na-achọ ka ịmalụ that there's no, anyị adịghị implicate or ịtụkọsị isi with ndị di ha ka nọkwa ndụ. Biko
di gị nọrọ ndụ nwunye gị nọrọ ndụ isi everyday sekpela na yọba chukwu yọba olisa kene bia si anya dobere gị nwoke a ya dobere gị nwaanyị a si ya daalụ ka o so enye gị nwaanyị a enye gị nwoke a ịghọtago so otu ọbụla o si na dị make sure that na ọbụla ife a anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa gbasatala gị gị mee gịnị jee ya bụ mmemme jee ya bụ mmemme ọ 21st of June bụ Saturday this week ka anyị eme ya bụ mmemme kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 anọ m live on YouTube na YouTube channel anyị. Of course the next song ma kpọrọ gị kwesịrị ịkpọrọ unu ezigbo egwu taa na ije enu adịrị izi so egwu akpọcha nna cheta azụ mpịachizie for the day sinu daalụ ka nsue nọnyere m n'ụbọchị nke taa. Hello alright jisike kpọghachi m azụ na-atụfughị oge ka anyị nwee ike pike ya bụ kọ netwọk biko na-enye nsogbu 07060485853. Hello. Good evening. Keke ime. Na ịdị oyi ka afọ gị na ebe isi akpọ m. Okay, Abakas from Edo. Ka ebe ide adọ dị. Ewo. Ajụjụ njụ gị na-achụ gị ọsọ. Ebe ide adọ dị ka ịmarọ. Okay, it's fine. Ọ dị mma. So na cheta azụ ndewo ncheta na ị nọ na Volt 104.3 FM afa mba ntị Chinazọ ị na-ego Odenigbo ebe anyị na-atụkọ isi ọnụ akpakata ka ụmụ nwanne agakwana ebe ọbụla nna cheta azụ.
ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa si unu daalụkụ nso nọnyela anyị na Volt 104.3 FM wee kwuo maka ndị widows na widowers ka o so emetụta nwaanyị ma nwoke lụzugoro di ya ma nwunye ya tu ọnwụ. Anyị na-eme ka unu malụ dat na anyị kwụ unu n'azụ na ọ bụrụ ọsụsụ unu yi na onwe ndị mee gịnị ndị wepụtagoro onwe ha imeki sure that na your partner nwa abụrụ the end of life na your partner nwa abụrụ the end of the world. Hello, Kelhwan. Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Njideka gaa n'iru. Daalụ sọ. A na-ada akụkọ onye ahụ aka onye a jụrụ ajụ amaka na-esi esi ito ya. So I'm so happy na o nwere ndị na-emete ha arụ because na ọnọdụ ahụ adịghị easy my sister. So I'm one of them. My kids are too tender when my husband left. So nobody cares. I'm just hustling by myself. But the situation is not easy. I thank God for it. Akwa ịnọ maka the program anyị weta ha na ha ga-eme on 21st. Akwa ịnọ ya na Nafelis Hotel na Independence Layout. No. Just ị ga-ege ntị, anyị na-eme their advert. Yes, anyị ga-etinye their advert soon. So ị ga-ege ntị and ha ga na-echetakwata azụ Thursday before the Saturday. So ka ị nwee ike nọrọ ebe a ka ị gee ntị mgbe ọ ga-eru ka ịnụ ihe nwere ike ikwu ka ị nweta some information ị need. Alright? Daalụ sọ. Daalụ. Alright. Thank God we just see can pick here caller. Alright, now I got my last caller for today. Now I'm telling you, I'm a lot of you nega but if you remember ọbụrụ oge wa mere ụwa ọbụrụ your fault ọbụrụ ngwa amelia ọbụrụ maka gị ka o ji wee mee ịghọtago. So mana ife mele emego mana one thing bụ na anọ na ebe ife mee gị hapụrụ gị make sure na ị nọ 2 steps ahead from ebe ị nọ mgbe your partner hapụ gị. That way you can live your life. Ndụ a na-atọ ka sugar. I'm telling you, I'm a witness to how sweet this life can be. So ahapụ na enwe gị ebe ọ ga-awụ inecha onwe gị anya in few years time ị na-regret. So ọ bụkwa na ịma ịghọtago. So course ndị ọzọ na-abata biko jisi na ike kụ mkpọọ mụ on Thursday banyelu okwu a because on Thursday bụ another day anyị ga-abịa ebe a ịghọtago. So aga n'ebe ọbụla nna anachieta azụ echi niile bụ ụbọchị ọzọ unu ga-anọ n'anya bụ Volt na Odenigbo. Onye mara asụsụ onye ikwu onye amaghị asụsụ ọ naanị agbacha ọsọ eme gịnị agụọ maịlụ agbacha egwu ọ naanị ukwu werere ama ebu na-eji ibi ụgwọ ka emesịanụ ka ọ dị n'echi. Ndewo.
Good evening. Welcome to Volt News at 6. I am Chinazo Oba. A citizen has come to say that it's very shameful that the present government has not sent a message of strength to Ihamufu people over the deaths recorded. Recall bandits suspected to be Fulani herdsmen killed over 10 persons in Agoemede, Ihamufu in Isuzu local government area of Enugu State on Sunday evening, leaving the savaged bodies for the survivors to rally around for. While in the national news, President Bola Tinubu says his administration is taking decisive steps to bring order, accountability, and safety in public transportation. Tinubu stated this while inaugurating newly constructed Mabushi bus and taxi terminal in Abuja on Tuesday to celebrate his second year in office. Represented by the Speaker of the House of Representatives, Mr. Tajuddin Abbas, the president noted that the nation's capital had been grappling with the challenges of the informal transport company system. Moving to Benue State, Governor Hyacinth Alia has cautioned citizens against resorting to self-defense in the face of increasing attacks, stressing that untrained individuals confronting armed assailants will only worsen the crisis. He advocated for community policing as a more strategic and sustainable solution to insecurity. Alia said, "You need to be trained to understand the dynamics of fighting guerrilla warfare. The Constitution permits all of us to defend ourselves, but to what extent?" Still in Benue State, the State University Teaching Hospital, Busuf, on Tuesday witnessed an emotional reunion between Mr. Tagule Aya and his 10-month-old baby, the only surviving member of his family killed in the recent Yalewata attacks in the state. Recall that over the weekend, suspected herdsmen attacked Yalewata and Daudu communities in Guma local government area of Benue State. Death tolls from the killings have reportedly risen to 200. A major breakthrough came when another survivor of the massacre, also receiving treatment at the hospital, recognized the baby and contacted Mr. Aya, who had survived the attack, but lost his wife and 3 other children. He was subsequently reunited with his only surviving son in a tearful encounter. Still in Benue State, the government has declared Wednesday, June 18, a work-free day. The declaration was announced in a statement by Mrs. Deborah Abe, Secretary to the State Government, on Tuesday in Makurdi. This is in honor of Bola Ahmed Tinubu, the President and Commander-in-Chief of the Armed Forces of the Federal Republic of Nigeria, who scheduled for a one-day visit to the state. The visit is to commiserate with the government and people of the state over incessant security challenges. In business news, the Organization of Petroleum Exporting Countries, OPEC, yesterday put Nigeria's crude oil outputs, excluding condensate, at 1.544 million barrels per day in May 2025. This showed a marginal increase of 1.44% from 1.522 million recorded in April 2025. In its June 2025 monthly oil market report, MOMR, released yesterday, OPEC said this was based on data based on security sources. The pension fund's investment in federal government securities rose by 18.17% year-on-year in the first quarter 2025 to 14.48 trillion naira from 12.20 trillion naira in the corresponding period of 2024. This was disclosed in the latest pension funds industry portfolio report from the National Pension Commission, PENCOM, detailing activities in the sector for the first quarter of the year ended March 31st, 2025. Now in sports, world number 1 Arina Sabalenka apologized on Tuesday for a statement that she made after losing the French Open final to Coco Gauff earlier in June. Sabalenka lost to Gauff in the 3 sets
at Roland Garros, with the American coming back from a set down to win her first French Open title. Speaking with reporters after the loss, the 27-year-old said the match was the worst final she has ever played. Manchester United chief executive Omar Berrada is sticking to his ambitious target of winning the Premier League in 2028 to mark the club's 150th anniversary despite a historically bad season for Ruben Amorim's team. The 20-time English champions endured their worst top-flight campaign since they were relegated in 1973-1974, finishing 15th, 42 points behind champions Liverpool. They also lost the Europa League final to Tottenham, meaning they will have no European football next season. And that's the news at 6. I am Chinazo Oba. Have a wonderful evening. 4.3 FM, where music meets the voltage. Take a break and enjoy the show. Sports. Alex Iwobi gets the ball out to the left-hand side. The delivery comes time to go. Entertainment. News and politics. Enugu State governor has sentenced the electricity bill. Gospel. And let them have dominion. The kingdom of God is within people. ODENIGBO. Awesome programs exclusively on Volt 104.3 FM. Level up, level up, level up, level up. 5, 4, 3, 2, 1. Level up, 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 level up.